Now, ele ihe wu my crime. Ele ihe mere iji chọọ ka igbuo m. Ele ihe mere iji chọọ ka ime assassinate my character. Just because of na asị m gị na ekpukpere nna anyị na nna anyị tiri anyị warụ. No ihe ndị ọcha butere na anyị. Ndị ọcha butere na anyị ka anyị ji ekwo maka ihe hapụ Chukwu. Hapụ ndị ezumezu ya. Chukwu wu ihe ndị nna nna anyị ha nna nna anyị ha for over thousands of years ma ama ha ihe ọzọ. Gasị na ị ga-egbu m, na ị ga-akpafu ọbara m, na ị ga-assassinate my character. Ele ihe ọjọọ m mere gị, you idiots. Ele ihe ọjọọ m mere gị. Akwasị m gị ka ị mara onwe, ị mara Chukwu. Because an awakened mind cannot be enslaved. Ndị a na-eri ọrụ idiot na-ama onwe ha, na-ama Chukwu ha, na-ama mmụọ ha na ya so. Ele ihe mere gị. Ele ihe wu my offense. Na asị gị mara onwe, mara Chukwu. Chukwu amara gị. Ofe rụrụ arụ ezuore gị ire. Ele ihe wu ihe mere gị. Ele ihe mere gị. Akwenye chana m nọ evidence niile, research niile m mere for the past 15 years. Akwe were ne me enye nno si nno je study ano King James of England in 1613/14. Ngosi na ya na ara nwoke. I have Jesus, have John, I have George. Why are you blaming me? Omini gini na Jesus nwere John enyi nwoke ya na ya na-akpọ ntune, na ya na onwe ya nwere George enyi nwoke ya na ya na-akpọ ntune. So it is happy that Jesus were your Lord and your personal Savior. Onye na-akpọ ntune. Are you not an idiot? Are you not a useless bastard? Are you not a slave? Are you not a idiot? Enyi m gị information. Chineke mene o nwere ihe m nwetere 2 or 3 months ago. King of Belgium. It took me time. Authentify mama a true document. Otu strategy King of Belgium ji nwe ikoji colonize our people na Congo. King of Belgium in 1885. The whole strategies. Mee ha ka ha kpọrịghara ịkpọ mmụọ nọ n'ala nna ha. Mee ha ka ha disregard their mmụọ nọ n'ala nna ha. Ekpekwele ka ha use the power of the gods of their land. Do it with every possible means. Chineke mekwe ebere anyị enwete a document, anyị enwete information, a quote from Pope Leo X. Osi na this story akụkọ efulefu, akụkọ Jesus ha kọrọ no bullshit. No ihe mere ha abụọ granye. Ihe ha ji ọrụ ha nọ no format ha setri and he jile that format na abụọ granye. Akwenyere m nne. Akwa ewepụtara na m about 10 commandments. Ihe onye Igbo ọbụla onye ji otu onye Igbo ihe ọ na-ebugharị u Bible. Any idiot ọbụla nọ n'ala Igbo Bible. Oh, Moses na God nyere Moses 10 commandments. Those idiots. Akwa ewepụtara na m Egyptian book of the dead. Ha na Egypt. This idiot ha na ama ha ngene. Egypt wu ndị ojii ụmụnne gị. Elekwala Egypt taa. Egypt 2000 years ago ndị ojii dị ka Monarchy. The goddess of Ma'at, the daughter of Amen-Ra. 42 laws of Ma'at, the goddess of principle, balance and principle, justice. Onga ahụ ka esi akọpịta 10 commandments, word by word. Ma'at nwere 42. Ije na book of Psalms, 80% of book of Psalms comes from Egyptian book of the dead. 40% of Revelation comes from Egyptian book of the dead.
60% of Isaiah, 60% of Isaiah, Ecclesiastics, all those places come from Egyptian Book of the Dead. 20% of Isaiah comes from the book of the god of Iran, Hironazda and Zoroaster. Are you not an idiot? You want a doctorate degree. You were a lawyer. You were a barrister. You been ala beke. You jana ala beke. In apu apu na abata. But you are not able to unravel this little thing. Are you not an idiot? Are you not useless idiot? Egyptian Book of the Dead. How many of you gonna study the Egyptian Book of the Dead? Okay, try to study Egyptian Book of the Dead because you are idiot. Why not click 42 laws of Ma'at? Just click 42 laws. Before 18 emu double 80. Ya pota. Get watch ya. You got 42 laws from there. Can with this. Oh, Master Prophet, how do you know that that is authentic? You are idiot. You will tell okoko. A lot of the matter that Bible is authentic. Egyptian Book of the Dead precede the Bible. Egyptian Book of the Dead has been there thousands, over 50,000 years before Ndocha and Mondocha. Are you not an idiot? So, ya urona enwe evidence na Moses nyeni na basara 10 commandments are copied from Egyptian Book of the Dead. Then that means every case of Christian religion, every case of Judaism, every case of these three religions from Middle East. Oh, and the awakened one of the Biafran people has unraveled it. Chukwu anyị ekele gị maka ime ka nwanne anyị mara ihe karịa agwụ. Ele ihe ọjọọ mere gị. Asị m gị, all my research ga-eleba ya anya. Ịchọ gaa Egypt, gaa na old pyramids enwere 10-20,000 years ago. Ị ga-ahụ all those symbols of I have not stolen from Ma'at, the goddess of Ma'at. So, that means that idiot to say God of the Bible never existed, and it is true that Ewu never existed. So, am I not the awakened one of the Biafran people? When the awakened one, why are you upset? Because Nwebe only Igbo the behind of the Pawen Tapa more than me. Am I not the awakened one? For somebody saying they are awakened, oh, near Tetelenona, near Hona the behind of the Pawen Tapa, near Honi Kedioch. Ayahoni Kedimbo, nye Dimbonako, Anwa Toto, Manya Dimgonako, Ona Toto. Ele ihe mere ndị Igbo. Ele ihe mere nno. Emere m gị gịnị? Asị m gị gbuo nwanne gị. Asị m gị gbuo nne gị. Asị m gị gbuo nna gị. Ihe m si gị wụ mara onwe gị. Mara ihe mere ni mgbe ewu dị ka gịnị a na-amụbe atụrụ dị ka gịnị. Onye m si gị. Chineke mere na anyị nwere means ịmata ihe I na you can Google today. Ihe nde akwụkwọ nde ị na-enwe ike ịzụtali get with na Google. Unless you are an idiot, you will not go and study. And few are those that dare take the time to look into it. Ele ihe mere nno. Gwam ofu ihe ọjọọ mere nno. Ndị Igbo ndị efulefu
this useless idiot. Ele ihe mere no. Ele ihe ọjọọ mere gị. Asị gị egewulu Mbaka, that is a bastard. Asị gị egewulu Obuka Obi, he's a bastard. Egewulu all those pastors and priests in Biafran land, they are idiots. Onye ọjọọ mere gị. Now, Mbaka na Ebuka Obi, na all those useless, idiotic pastors in Biafran land, but I get that now when a God, the God of Israel, no be n'eligwe, na hell God. No yang in Moses the 10 Commandments. The fact shows that that idiot never existed. Approximately 3,000 years ago in Egypt, the most powerful religion, the religion of Amen-Ra, the worship of Ra, and any other religion. For thousands of years, till when a king Birabia chose a topple Ra, and here with the beginning of downfall. After that king topple the religion of Ra, room 50 years. Ndocha akonkoa Egypt. Now, have you asked yourself why Ndocha you conquer Egypt? Anakaten or something. All top of the religion no the worship of Ra. Amen Ra. Idiot today. Yes, I gotta go. Idiot rekage. Ikpe mekpere say ameno. Ya de kwege na mma ameno maga kpoge nwa m ya de na mma ameno mpaga kpoge ya de kwege na mma ga say amimo pastor ga kpoge ya de kwege na ga say amimo ewuri ka gini amen ne gini amen Ra. Oh we mean you idiot. Idiot. Ma bangi ni idiot. Onye ga gba gini idiot. Ige elehi game. That king, that Pharaoh, toppled the religion of Amen-Ra. Chose ka worship onwe directly. Or ya with the first person bidona say, near with the Son of God, and the near with God. Akhenaten, Akhenaten. Near with the Son of God, Son of Ra, and the near with God. So now no need to worship Uzera, now I worship it directly. That is the downfall of Egypt. Urun 100 years. Ndocha Alandiana Egypt. Somebody that na agba na enwere religion no na Israel na akpo Judaism. You are an idiot. You have not studied. You study go ihe ndị ọcha kọpịrị na domnenegi ọrụ eriri format edomechara gị enweghị religion nọ na Middle East na awụhụ Ra and the goddess of and the religion of Iran, Hironazda and Zoroaster.